nkuzi ajụjụ ọbụla siri ike kwesịrị ka ị jụọ anya ụtọ nsị. Ọkwụ na afụgo isi ahụ. Ntị anya ọ ga-ebudo nwunye. Ntụwa ilu n'Igbo na-akọwa anya na English. Aka aja na-ebute ọnụ mmanụ. Hand of sand brings mouth of oil. Ọzọkwa. Hand of sand brings mouth of oil. Egwu ọ na-atụ egwu. Does fear? Unu sị. Does fear? Okilikiri ka a na-agba ukwu ọsọ ada ali enu. Round, you can shoot the bottom of pepper. You cannot climb it. Kwenu ọzọ. Round, you can shoot the bottom of pepper. You cannot climb it. Ahịa onye na-azụ ka ọma anya ya. The market a person buys is bigger than ọma anya ya. Unu sị. The market a person buys is bigger than ọma anya ya. Ụla tọbụ ụtọ ekwobe ya ekwobe. When sleep starts eating sweet, we start snoring. Ọchụ nwa ọkụkụ nwe ada, nwa ọkụkụ nwe ngwongwo ọsọ. A pursuer of chicken will Tinubu, while the chicken will Usain Bolt. Ọzọkwa. A pursuer of chicken will Tinubu, while the chicken will Usain Bolt. Akpa ntu. Yes, teacher Denise. Tụgharịa alụmụ na bekee, ekwughị ekwu melụ ọnụ, anụ melụ ntị. Don't talk, made mouth. Don't hear, made ear. So what made you? Ọkwụ na afụgo onye nkuzi a. Akpa ntu, who allowed you to speak Igbo? Onye gwara gị sụọ bekee onye nkuzi? Fịọfịa gala ọnụ ntị m afụ anya m ọ gịnị? Bịa, akpa ntu. Yes, teacher Denise. Akpa ntu. Yes. Akpa ntu ịmụma. Do I know? Nsogbu adịrị ya, enwedị m efe gị bịa, ishi ahụ. Yes, teacher. Ishi ahụ mgbatụgharịa alụmụ na bekee, nwaanyị mụta isi ofe mmiri, di ya mụta ịpị ụtara aka were eso onye bụ ofe. Woman learn to cook soup water. Her husband learn to pịa ụtara hand to sulu the soup. Ezigbo nwa ọzọkwa. Woman learn to cook soup water. Her husband learn to pịa ụtara hand to sulu the soup. Sọsọ nwaanyị na-eke ogiri ma ijiji anya kpọọ. Ọ bụkwanụ m ka ị kwesịrị ịjụ ajụjụ a siri ike onye nkuzi? Ma jụọ gị ajụjụ siri ike, onye ka mma jụzi ajụjụ siri ike? Onye nkuzi ajụjụ ọbụla siri ike kwesịrị ka ị jụọ anya ụtọ nsị. Ọkwụ na afụgo isi ahụ. Ntị anya ọ ga-ebudo nwunye. Daalụ na ụmụnne m, Chukwu gozie unu for watching my videos on YouTube. Asị m ka unu ra all my subscribers na this YouTube. Chukwu ya gozie unu, gozie ife ọbụla unu tinyere aka. Ejikwa m otu aka na-ayọ unu biko inenesia video mgba mbọ cheta like ya, drop a comment, any comment atọ, ọsọ ya bụrụ thumbs up, ọsọ ya bụrụ nice, ọsọ ya bụrụ anything atọ. Ọ bịa bụrụ na ọ nwere ebe nne emetọrọ, drop ya na comment ka m wee nwee ike wee amend ya, ịghọtago. Maka na uche ofu onye adị ezulie and asị na eto onye na nke ọma wee nwee ike mee ọzọ. Ọ comment unu ga na motivating to do more, ịghọtago, na inspire m to do more. Nya bụ ife adị ọkwa n'izi. Fịọfịọ garakwala ọnụ ma ị mara ife a na-akọ baa afịa ka ịfụ na fịọfịa gara gị ọnụ. Maka ntị gị ịfụ anya gị, biko tụsaalụ this video. Ọ bụrụ na ọ nwere friends gị na-amabe maka m, introduce my video, ọ ga-like ya and ọ ga-appreciate gị maka na ihe awa ọgwụ BP.